ife dị n'omenala anyị. Ọ bụrụ na ị na-anya ị ga-afụ na Matias Ezeakụ na mmiri enwe ilo na fa nọ na-enwe exchange of words in the recent time. So mpụta nnekwa okwufe anya wepụ anya, nnekwa okwufe anya wepụ anya. Achọrọ m inye ya much attention why. Anyị nwa bụ ndị kwenyere n'omenala, mana ịbịa n'ime omenala ya kwenyere n'ime omenala nwere ngalaba dị iche iche. Onye elu ochu zuru nke ọ ga-emenwu. Ọ bụrụ na mpụta ka nkụzi efe mmalụ gbasara omenala, achọ nke ịmalụ dat na enwere m ike ịkọwalụ gị everything because na omenala anyị buru ibu. Ị na-anya n'ala Igbo, ị ga-afụ na ala Igbo buru ibu baa ụba. Mami na ghọta na anyị nwere ile dị iche iche, anyị nwere nghọta dị iche iche, nwekwa nkwenye dị iche iche. Mana ofufe mmalụ bụ na Igbo niile kwenyere na enwere Eke, nwe Orie, nwe Afọ, nwe Nkwọ. Etu a ka esi wee kweta na enwere Ogwugwu, enwere Arọ, enwere Ngene, enwere Udo. Ebe ka esi nwee anya. Mana enwesikwa ife ndị ọzọ, mana asị na ife ndị na-eli ka ndị na-asụ. Anyị bụ Igbo buru ibu. Onye kpatara na mbịa ka nkụzi efe mma banyere omenala. Ana m alaik ịtọọchị n'enu maka ọ bụ ka mgbadatu anyị, ị ga-afụ na ọ ga-emetụta gị na-ewe, ana ọ metụta gị ga-ewe iwe si na omenala onye nke a dị ka ọ dị iche, ọ dịkwa iche nọ na ebe onye jedebe ka ọ madebe. Etu a mmadụ si wee gaa na be dibịa nọ n'ala Igbo, gaa nọ n'ebe ahụ ọ na-akụzili ya ife gbasalụ ka esi esu ọgwụ, ife dị iche iche. Ọ nọba ebe a nọsịa, makwa na onye jere ebe a na-agba afa, ọ mụba dịte mmụsịa ife ọ ga na-asụ bụ according to onye mụbalịa. Ana ebe onye amụbalịa mụdebere ya ka ọ madebere, ana onye amụbalịa nwee ebe ọ jedebe. Otu ya nwere dibịa na-agba afa, o butuo ife afịa, ọ wụọ ya n'ala, ife onye na-ekwu nke nwere ma ghọta ya. Mana ọ bụkwa na itinyekwa anya ebe ije ebe dibịa more than 15 times, ife niile ọ na-akọ ọ ga-ababa gị isi. Etu a ka ọ dị n'ụlọ ụka a na-eje. Ị gaba n'ụlọ certain church, o nwe oge elue, ikwube ka pastọ unu, inyebe reference ka pastọ unu, and ife niile ị ga na-ekwu bụ according to my pastor. So ọ ka mma ka anyị na-ewere n'enu, mana malụkwa na mmadụ niile arara ịra. O nwere ndị na-enwe deeper meaning, ya critical thinkers. So you can never say na ịma alone. Ebe ahụ ị na-eje, o nwere ndị makwa ya, anafa na-anọ na this program na-awọchị ife na-ekwu. Ụfọdụ na-abụfa pụta fa aka ọnụ ma ọ gbaa wọọ according to ife fa ghọta. Mana oge mmadụ ebe ọbịa na comment section gwafe okwu, efukwa na fa ga-enwekwa a different perception. So ya ka o ji wee maa mma na ọgbọ ọbụla ịnọlụ n'ụwa ya ịnọ asị onye Igbo, icheje iru icheje azụ. Picture m fụrụ dị iche na nke ịfụ, mana ọ na-enwe nke dị generally accepted. O nwere ife anyị ama na fight bụ na ọbịa n'ọbịago. Anyị ama fight nwu ka oyibo na maka ọ dịrọ possible. Fa ma ananwuzi, fa abụlugo part of us. Mmekọrịta makwa mma, mana ife a na-ekwu eli na m, o nwero mgbe anyị kpọrọ ndị ọcha asị, kama na omume fa ka anyị alaikụrụ. Ife anyị ji na-alaikụrụ omume fa bụ na fa da dị straight forward mgbe ọ bụla olu na fa na onye ojii imekọ ife. Mana gị na fachi imekọ ife na iwepụtalụfe obi. Oge fa bịara be anyị, ebumnobi fa ji bịa bụrụ ife fa gwara anyị. Anlue taa fa chọrọ ka anyị malụ ife bụ ebumnobi fa ji bịa, mana omume fa mesola anyị ka anyị ji wee malụ o ife a ka ndị ya ji bịa. Etu ndị nna anyị fa si nabata fa abụrụkwa na etu fa nwa si anabata anyị taa. Ị bịa na-eche na ọ bụrụ na fa abịalụ fọsụ anyị afọsụ, maka ọ na-ewutekwa m nkịta anyị na-ekwu ụfọdụ ụmụnne anyị na-asị na ndị nke bịalụ slave trade dị iche na ndị nke bịalụ as missionaries. Ọ ife ndị ụka na-ekwu. Fa na afụ ya na ndị bịalụ as missionaries na fa bụ ezigbo mmadụ. Nọ ya ka fa ji wetala anyị skuul, wetala anyị hospital, wetala anyị nke a ma nke ọzọ, wetala anyị Jizọs. Efe ka fa si eche. Ichefuzie na onye a wetala gị ife a ebe a
na onwe ndị sendịrị abịa a na-ese dị mmadụ esendị maka na baịbụl ahụ o bu n'aka na ọ gụọ onye ọfụma ọfụ na onwekwa ndị esendị ije eje spy ya the land of Jericho. O nwere ndị esendị feje spy ya the land of Canaan. Ọ maka akpọziri ya spy. Oge ndị a bịara be anyị fa abịala as a spy maka na fe jiro paspọtụ bịa o nwere visa fa ji wee bịa ebe a ama amị na aghọta ana o nwere kọndishọn enyelụ fe oge fa bịa ụdị fa anwa adịrọ na fa bịalụ ka fa malụ kene ka ndị a si wee dị ma ndị a ga-eme nwe exploit. Fa bịalụ fụ na mmiri anyị dị ọcha na ọ dị mma ọṅụṅụ. Fanele anya fụ na ụmụ anụmanụ anyị nwere ebe a na ọ dị rich arụ siri ya ike sie ike ife niile dị ya ụdị ife fa na-afụ nrọ mbụ ọ dị ya abịa n'ife gbasara calculation mathematics algorithm ọ ebe a fafụ many things ebe a tie ọkụwa dị fe wee decide na fa ga-anọ mana ị nọ ebe a ọ ga-afịa na ndị arụ kedu ife anyị ga-agwa ndị a ka anyị ghọlịa ndị a maka na ndị be anyị kwa na-abafa jekwa mba fa na-aghọli ndị obodo fa bịakwute ọ dị so ihe a sị na ịmụrụ na ndị ọcha abụọ aghụghọ ka fa wọrọ anyị mana fa aghọgo dị aghụghọ fa aghọgo anyị aghụghọ lie ndị nna anyị fa maka ife a na-alụ bụ enyeghị nke a akụ anya ka amalụ ka isi wee nabata ya bụ ife nwere ife a na-enye gị na-ewe na-egote obi gị a na-enye gị na-egote obi gị emegidezie ịnabata fa ọfụma fa wee kwakọrọ wee bịa maka na mụnwa na-agwa gị okwu a bụ m ga-agwakwa gị na obodo nsi ya abụ m onye Ọkịja. For those of you who doesn't know, obodo anyị bụ Ọkịja na ndị ọcha gbalụ ezigbote ọgụ na ebe achọrọ m isu ya na bekee mana fa akwali ya akwa anya ezigbo ọkwụkwa luo echi onye ọbụla si na mpaghara anyị a ga-agwa gị oge ndị ọcha bịara anyị buso fa na anya achọrọ ndị a na fa naba na anya achọrọ osebela anyị na fa ebuli apịlị ya nwa oge olu fafụ na fa agbadago na nọmba fa gba ọsọ finally n'ihe ala ka fa nweta onwe fa ihe ala nabata afa nya ka iji nwe ihe ala headquarters abụrụ n'ihe ala local government ya local government headquarters adị n'ihe ala o nwee ife a na-akpọ compensation ewelu fa megasịa tiesi afa n'ọkwa dị iche iche megasịa ife dị aṅa maka na fa nabata afa mana ọzi ka eme udo anyị eluo na anyị na ndị akwụ ka eme udo amụrụ na ndị anụnwa na fa edebesigo ngwa ọgụ fa ga-eji wee titọle ụmụnna na fa edebesigo ngwa ọgụ eji etitọle ụmụnna emezi anụ ọgụ alijo amụrụkwa mma ọmụnwa ka esi who told you this rubbish ọmụnwa na-ekwu rubbish ka mmalụ ma ọmụnwa ka ị na-agwa ka onye ọzọ ka ị na-agwa maka ọ dafịa arụsebe ọmụnwa na-ekwu rubbish ka onwe onye ọzọ ị na-arịfe edo m ga-enwe ndidi ka ịza m ịmana chanel abụọ ebe mmadụ na-abịa kwuo anyhow na ya anyhow ọmụnwa na-ekwu rubbish na-achọrọ m ịghọta maka na ibe m na-agwa gị n'iru akwụkwọ bụ ngwa gị ije mee verification mbọsị ọbụla ịchọpụta na ebe a ngwụbasị mụ emechielu gị iru akwụkwọ achọrọ m ịma nke a na-ekwu bụ ivene ihe ala local gọọmenti ebe e nwere local gọọmenti headquarters bụ n'ihe ala ọ gịnị ka o jide uke jide bịa n'ihe ala debịa n'ihe ala na ọ bụrụ na oke ka a na-achọ ihe ala ebulu Ọkịja ụzọ chọrọ oke ọ ihe ala na-awanye Ọkịja ọjị ka Ọkịja na-awanye ihe ala local gọọmenti niile ọjị ebe a na-edebe local gọọmenti headquarters ọ dị ebe a ka a ga-edebe achala kọtụ ọ dị ebe ka ọ n'ime a na-enwe kọtụ na Ọkịja magistrate kọtụ achala kọtụ ebe ka ọ dị ọ ka mmalụ ma ọmụnwa na-ekwu rọbish achọrọ m ịghọta Ọkịja ị na-ena iche na obere obodo ebe ka e nwere teacher training college before na Ọkịja ahụ ka ọ dị TTC na ebe ka e nwere zoo na Ọkịja ahụ ka ọ dị ezigbota zoo no achọrọ m ịghọta ịma vocational study bụ ebe a na Ọkịja ka ọ dị achọrọ m ịghọta onye isi na-ekwu rubbish anyway ana m echi ya ka o mee kọmentị mana okwu
because onye ọbụla a na-eme eme na-enwe reference. Echi ije mee your findings n'ime ihe ala local government niile o nwere ndị tọrọ Ọkịja bụ okenye fa, and n'ime ihe ala local government niile o nwere any town galụ half in population to Ọkịja, in landmass, in everything. Na-ekwu okwu isi na m na-ekwu onye na-agwa m rubbish asị na mụ na gị bụ ọgbọ amaghịzi m ihe na-eme na be nna ọkwa ya. Anyway, amalugo m your page abi emezie ka anyị lụa rubbish ka mma na-akọzi ngwa jide your page ebe nwere ike ịbịa na my page bịa ịkpalị m, nsogbu adịrọ udodi. So dịka m na-ekwu nwanne m o webụ na anyị na ndị ọcha melụ agreement mma blọk ya maka nka ya kpojeli okwu na page ya, nka ya choji ya na page ya. So o webụ na enwelu pact, enwelu agreement, ife a na-agwa gị bụ detuo onye n'akwụkwọ ilu eju ese ma o melụ ka ọ na o merọ. And ife ọbụla na-agwa gị anyị nwere historical sites. Ọ bụ na isi ọzọ obulu isi Ọnịcha na-anata ilu ihe Mbosi junction o nwere ebe a na-akpọ nee ndụ anya. Jụọ fa kedu ife eji akpọ ebe a nee ndụ anya, maka ife ọbụla na-agwa gị bụ na-agwa gị na-enye gị reference ichi make your findings, you go ahead, because na anya bụrụ ndị ụka, anyị bụ ndị omenani na-ajụ ese mmalụ nke na-eme. So ọ bụrụ na na-ekwu na-atụ asị ịma na mma na-akpọ afa na-akpọgasị ya afa places na-enyekwa gị time. Now ndị be anyị na fa mere agreement ka emezie peace ebe ọ bụ na ya achọ afa na be anyị na fa na anyị achọrọ fa ihe a anyị na fa gbalụ wọk fanwa wa jezie n'ihe ala nọlụ finally ka eme peace. Ịmana ebe a na-eme peace ada eji ngwa ọgụ eji ya. Ndị be anyị gba aka jee the place ndị ọcha ebubute ngwa ọgụ figbusie ndị be anyị, pịagbusie ndị be anyị o ịghọtago, pịagbusie ndị be anyị ada. Onye bụ na na-ekwu ife mgbe ụfọdụ mpụta nna agwa gị na mụnwa bụkwa onye Ọkịja na anyị na-efeel kwe pain because na anyị lose warriors anyị dị, anyị lose warriors anyị ebe eji eje buru trust bunye ndị a che na ndị a na fa na efefa na-ekwu ka fa na-eme finally ọwụ ndị be anyị ịghọtago. Ndị be anyị gba loss na dị ije ọ dị ka o si wee dị. Iwere ya compare ọbịbịa niile ọbịbịa ndị ọcha bịara n'ala Igbo ma ọ na Naịjirịa fa abịalụ ndị be anyị nabata afọ ọfụma ife na-emekwa ewezie nwaanyị na-ala etazi na-ewepụtazi their true colors, na-ewepụta their true colors. Ọ bụrụ na a nabatara ọfa kedụkwanụ nke esi wee akwazolu na arụ ube wee lachaa ntụ ewegolube mmadụ a convince mmadụ na ọ bụrụ na kpọ ya anyị onye a na-ada convince gị nọ ntu because na be anyị already o nwere ife anyị na-eme bụkwa slave a na-akpụ ya ohu. Ọ bụrụ ndị ọcha amụgosiri anyị ohu, ọ bụrụ ndị ọcha amụgosiri anyị ohu adịgo n'ala Igbo before ndị ọcha wee mee the slave trade. Mana ọ na nke emere n'ala Igbo nwelu duration, o nwere duration which na as I speak to you today so many families n'ala Igbo ka nọkwa under that bondage of slavery. Ana ka esi wee mee ya bụ na ịma anọkali 7 years n'oru 7 years arịsa ka ị ga-anọ. Ọ bụrụ na ị nọsi arịsa, ọ bụrụ na ego asalụkwa gị back, ọ bụrụ na anị ka unu nwere unu enyefe anị kpọlụkwa onye nke unu. Mana wee ebe anyị na unu enwerozi anything iji wee retrieve onye a fa nwe jidezie ndị a for life. Ndị a ga-anọ under them mana fa ma enwe proper mmekọ with ndị a maka afụfa as illegitimate. You got to go? Afụfa as illegitimate na fa ma partake n'ife a na-eme. Enukwezie n'obodo a enwekwe people like them. Ndị ọzọ wetasịkwa like that. Ndị a ga-anọzi at some point form their community nke fa, so that now they can intermarry, so that now na fa ga na-elikọ ife na-emekọ ife because na ebulu oru na gị na ndị ama na-emekọ gị na nwa ama emekọ ka o si wee dị
anọ ife a na-eme gị bụ ife a ka ji ahụ bụ ife ga-atọchi ndị be unu ka ndị be unu wee bịa gbalụ. So anyị na-eme n'ala Igbo which na ọ dị lue taa. The stigmatization dị lue taa. The kifa na-akpọ ya segregation ọ dị wee lue taa. Ife na-agwa bụ ịchọkwa ijeje mee your findings maka onye na-asị na m na-akọ rubbish. Nya jee ka o jee check ya ka ọ malụ m ife nnekwu ọba asị. Ọ na-enwe ezi families bụ oru today. Designate edebego fa na fa abụzi oru. And ọ na-abụkwa another way out bụ na ọ bụ na ka m gwakwa gị nke isi ọ bụ na ị na-ege m ntị anị mana ndị be unu bụ oru na-ege ntị adịkwa. Ife unu ga-agbadebe mbọ ya bụ ịjụ ese ya ka m ji wee na-agwa unu na-asị unu na ọfụgokwa ife ụka mere anyị na ụka mere anyị ncha. O nwelu ndị chọpụtalụ na-ege ntị, o nwelu ndị chọpụtalụ finally ebe fasi their family. Maka jugide ese wee jụpụta n'ọkwa na fa bụ ndị ebe dị ona na fa bụ ndị ebe dị ona. Fa wee kpọọ the family fa nọ na ya wee sị ka negotiate na oge egotele unu na ego ona ka egolo unu enwere ike asị na afọ tọrọ sese ofu ego etu a ka esi wee ego ya mgbe a na ife unu ga-emezi ebu na unu ga-enye anyị ife dị ona. Fanwa achịkọ ọnya kwụọ ozugbo akwụsị datin agba egbe mee omenala na-erikọ. Fanwa from that day abrozi oru. Fanwezi ike ịnụ onye ọbụla fachi ịnụ ana onye ọbụla ga-anụnwụzi ụmụ fa. A na-eme ya lue taa. So no matter ife sọ gị jee ụka n'ala Igbo taa, no matter ka isi wee bụrụ born again na nne gị nna gị bụ priest ụkọchukwu na ebe avon, as long as enwelu that dent na your lineage that na-adịgo ọ dịgo dịrị gaba. Even n'obodo oyibo fa recognize ọ dịkwa na befa is there. Ị na-aghọta na nwe ndidi na-eji nwayọ na-ala ịta ife nji wee sị ma ntị adịkwa bụ na ị ga-eku n'ikwe ka ị gaa jụọ ese ịjụ inwe anwa jụgide ese wee jụpụta ebe isi wee pụta. Ị gaa jee cheki ya ịgbọchikwa ifu na last time na onwekwa ka esi kọba akụkọ onye nwa na-agbakwa bọọlụ star nwa ama ka esikwa wee connect bakwa ya to Ọkịja. Gị nwa ma akpọrọkwa mmadụ afa ụdị ife a ka onye a si wee bịa ikekwa ọ na-ezile anya fụ na nwanne mmadụ aga na 25 ime nke a ma nke a o decide ya ka a nọrọ ọkwa ebe ọ nọ na mami na-agọta. Mana n'obodo nsi ya sef some people mesi chọpụta ebe fasi na befa nazia do na fa bizi here due to na alụgo ụlọ lụsị ụlọ mana ebe fa na-agazi meeting bụ ebe ahụ originally ebe nna fasi. So ọ bụkwa na ịma na fall in that category ebe a na-egwu ebe a na-ama njakịrị ka a na-ekwu eziokwu. Ọ bụrụ na fall in that category ị ga-ejili nnọọ nwayọ mee ife ị ga-eme ya ka eji si na nwoke bụkwanụ nwoke no matter what whether ma iji ejiri ego na-ajụ ase. Ọ ife niile abụ ife nna ji dị mkpa na nna o nwere ndị nna fa nwụchuru anwụchu father opportunity ịmatado so many things from their father. Ịghọtago mama na onwe si ka ya gbagharịa nweta information a afụbịa na nwaanyị a nọ na-akwụgharị ka na ụkwụ adịdị ya n'ụlọ mgbe ọ bụla ya na nwoke ama onye nke ama ihe aghọta ka o si je nwaanyị na-anyọsị ka ọchịba ụmụazị a na-atazi afụfụ ya. So na mgbe oge ndị ọcha bịalụ ife butela okwu a anyị na-emekwa ụdị ife ahụ eme mana ozi nke cross Atlantic ya isizi ebe a wee naba obodo nwa o nwere nkwa ekwelụ na ndị a jekwa na-aya kpọnatafa mgbe dị na this and that. Onye bụ ụmụ aghụghọ fa ji wee bịa a na-elesizifa mmadụ ndị fụziri ya as opportunity a na-ele maka na ebe onye a si bịa tere aka mana ọ nkwa ka ọ kwelụ gị ana o nwere ihe ọ wetara gị kalụghị obi iji wee mepee nnọọ obi wee nabata ya. Oge ọ bịara asị ezigbo mmadụ unu emezina ife a na onye anwụkwa n'ihi unu n'afọ ya bụ Jizọs na ọnwụgo ọnwụ a once and for all. Ọ na-akọlụ gị na-edozi asa onye ọcha ọ bụ ịnabata ị na-enye imi akwụrụ ị na-ene ntutu erudasịa ife niile gbasara ya hei si mba na nke a bụ na etu a isi ntị ya aza ka etinyelụ nwa mbọ ijiri nọmba m na mmesị aka nje na ivenedoile ya etego mesikwa ntaipụ ya mụnwa na-ataipụ ya
jan type ole ya na nwere be nji onwe m na ọkwa na weekend ka anọ iyotego ka edo agaghị si na nna kọrọbish bekwa ka ịfụ na na-achọ imelụ m weekend onye obi akpọ obi ụfụ na obi onugbu n'obi onugbu akarịa maka chi ka nna agaghị na-ewe n'iwe na ya na-eji ntị anụ aza nwanne m na ya ka m pinyelụ gị n'iru ebe a First Bank. So ndị ọcha wee bido wee na-eduruzi ndị be anyị wee na-anazi from ịda a na-ewekọla ife dị aṅa si ebe a na-eje esi ebe ewele ife ọ bụrụ ọdụsọ mmadụ ka egolo ife ewel be anyị erika fa wele alụsị ịghọtago fa wele ya ọ bụrụ ọsọ alụsị many things eji mara obodo anyị fa wekọlụ wee naba ọ bụrụ ofu ọ bụrụ ịbụa anyị fụsị ife ndị a niile o nwere ife ọ bụ ọ gago obu na ọgago o nwere nke anyị ga-fight nwee nke anyị ama na fight ụmụnne anyị na-abọbịa na-akọ onye nke na-ekwu nke onye a na-ekwu nke based on na Matias Ezeakụ na-eme omenala ya nwee ọgbakọ ewee jụọ onye ọgbakọ ya emepe ọkwa ndị mmadụ na-etinye ego ebe ahụ e nwere ife ọbịa na-eme disclaimer which ọ bụkwa na ọmụnwa enwere m ike ma emeni ya ndị mmadụ na-atụ ego na nke ya is true and onwere justify it. A na-eme onyinye bụ na-enyebego onyinye you can't stop it. Enwekwa ike na mana a ga-enyerịrị gị afụgokwa m oge a chọrọ ịbọ Ebuka Obi ego n'ụlọ ụka ya Ebuka asị ha mba ha na ha bọ n'ihe ego mana o ji ya bụrụ na a na-enye ya ego oge o mebe dị eturu ezigbo ego. There are things you can't stop. Etubego ego bụ na etubego ego etu odumeje na ejensi ya na-asị etunye ego it doesn't stop him from being prophet. Enwere ife mana stop mana the only thing bụ na abụgodu na-eje ebe mmalụ ife kwesịrị ịma nke nwa ka ọ dịrị iji aka gị malụ ka isi ya ebi ndụ gị maka na anyị gbakọrọ enu akọrọ anị ife niile abụ onye ọbụla ga-ebikwe ndụ ya. That's why many people na-abịa ebe a kwuo ife ọzọ jee n'azụ mee ife ọzọ kpata alụ nji wepụta wee sị onye ọbụla bụ my follower onye ọbụla ọsụ ya bụrụ na nne gị ma nna gị ọ gwa gị okwu gbakọ onye ọfụma na mgbe ụfọdụ na mmadụ na-eme mistake. O nwere vidio onye ọcha nkiri si a few hours ago an old man dị 91 years ya na nwa ya nwoke dị 55 years a na-ekwu bịa agadi nwoke aghọtazi m nke ọ bụ ma ọ bụ bịa ka obi ka na ọ bụ bịa na-agwa ya na ya abụbe nwa ya ọ na-asịsị ọ na-ejukwu na ya na-amụ a na-agwa ya na ọmụtago nwa na o ji ihe onye ọcha aghọtazi onwezi onye ọcha na-aghọtago dị sef ọ na-aghọta na-akọwaga na ya ejekwa akwụgbakwa nwa ya rent nwa ya nwoke agwa ya mba na a na-ekwuzi okwu rent ọ na-ajụ ka esi ka esi survive a na-agwa ya na from social security ka esi akwụ ya ụgwọ na o sevuru ego mgbe ọ na-arụ ọrụ ndị mmadụ na-ada aghọtazi etu ya ka anyị nche niile one by one ụfọdụ ada aghọta ihe a na-ekwu. So in order for you hold go on for some time before ị dịka that papa o nwere ife ikwesị ịma azịma nwaanyị aghọtara ya nke nwa bụ nwoke ekwesị ịghọta ya. Thank you gozi awọdị ọ bụ na nwaanyị aghọtara nke nwa nwere ife ikwesị ịghọta nye gị ntị azịma ife sọ gị jụ ụka si nwanne m afọ m ya. Okay, daalụ. Thank you so much. Ife sọ gị na-eje ụka o nwere ebe ị kwesịrị ịnọkọtakwa ije you didn't stop anything jee nene jukene ajụjụ gbasara onwe gị ife ijụ bụ ajụjụ ị bịara nlahụ o nwekwa ife mfu dị wrong with onye jere na be dibịa ahụ. I don't see anything wrong na ije be dibịa ọ na-ewute na ị eje ebe a nweta solution mana ị na-eji ya na-ezo ezo ka ife ị na-ezola ezo ị chọọ ka ndị mmadụ fụrụ asị gị bịa kwụrụ na mmiri ka asa agha ahụ na ejuru ajụ ma ọ bụrụ na ụka ị ga-eji ya ngịnị na-atụ gị ụjọ ebe a ọ ga ebe a na-ekwu ugbo okwu ndụ anya afụgo ndị enyelụ poison fa ṅụọ gbọpụta the tin anya afụgo onye etiri poison na glaasị obie nye aka ọ gbarie
many things emego eme aṅa n'osio na-anọlụ ọkwa ma achịrịchị ya ọwụ n'ọnụ ọgaba nwunye ya na-akwụgharị ụmụazị eju na streeti mana onye nke a mere ị ga-eblame ya na ebee ka o nwetara datin ọ bụrụ olive oil ọ bụrụ anointing water na ibe a niile e nwere ife nwoke ji bụrụ nwoke akalu anya n'ụka akpaluo amụ n'ebe a etu a gị na mmadụ ada amakata njakịrị maruo ya na akaụntụ nọmba gị etu a ka ọ dị akaụntụ balansị gị ma ọkwa n'ụlọ akụ gị your treasure house onweghị ada akọlu akụkọ ebe a etu a ka ndụ nwoke kwesịrị ịdị ndị riri anyị ndị kịta ka na-erikwa anyị etu ọbụla isi mee anya onye ọbụla ga na-afụzi ya n'ọkwa oriri ka a na-eri so ihe Amatias Ezeakụ na-eme kịta o bidoro omenala nke ya ka akụzibie the truth bụ that na enwenụrọ mgbe a na-akụzi omenala akụzi ka etu esi agụ skuul ụdị ya ha adịrọ na-egekwa ntị ụdị ya ha adịrọ because na ada amụ ya amụ ka ịghọta ihe m ji agwa gị ihe dị iche na religion na spirituality ada amụ ya amụ ada eme ya nkọwa ada akọwa ya akọwa ada amụ ya amụ ka a sị na-eje na skuul ka e nwee particular topic a na-edi ma ọ ka sị na-enwe subject abụghị vidio na ọ dịrọ ka kọọsụ ị na-eme ana m eme omenala dịba adịrọ ife o jiri ya adịrọ bụ na ife anwa abụ lifestyle bụ omenala fọ ndị na-aghọtara ya etu ndị si ebi ndụ ha na be anyị mgbe anyị na-eto anyị adamụ n'etu anyị si eme amụ adamụ ya ị na-afụ ya ọ na-eme n'iru bifo iji tolite onwe nke tọrọ ị na-enere ya anya okwu isori ya kwuo okwu isori ya kwuo ị na-amụta ihe ahụ ọ na-ekwu so ọ na-ekwu gị nwa na-ekwu ị na-afụ omume ọ na-eme ị na-eme ya o nwee oge egburu pịọm n'ala Igbo niile si na-aga na-eje na egwu ọnwa ụdị ife anwa adịrọ amụtakwa gị na-afụkwa na ha na-egwurukwa egwu ọnwa n'ogbe iso na-egwu ihe ọbụla ha na-eme isoro ha na-eme ọ ya bụ omenala ndị Igbo isi ebe a kụnye efu na enwere nke a na-akpọ ọdịnala nye ọdịbendị njegide luo n'ọka kịta o nwere ife nwa na-eme maka fanwa ada eme ya ọka na-asụ enwe fada eli enwe o nwere obodo ị ga-eje nwe abụla anụ o nwere obodo ị ga-eje n'ala Igbo ụmụ nwaanyị na-egbu akwụ nya aligolo enu akwụ gbuo nya litue is nothing. O nwere obodo ị ga-eje nwaanyị na-aligolo ọjị ghọta ọjị ebi ochiele gị ọjị n'ụlọ mana be anyị nwaanyị enweghị ike ili enu ọjị nwaanyị ama aghọdo ọjị nwaanyị ama egbu akwụ ligo enu akwụ mba ọ kama ya na nwa ya ruo ọ nọrọ na nwa ya rigoro je gbuo dị akwụ rituo ya nwee burukwe dị akwụ naba ọ dị be ndị a na-ada amụ ya wee batakwa n'obodo a efukwa na etu a ka ndị a si ebi ndụ fa ejoin ha ada akụzi akụzi so ebịa debe ọgbakọ kịta ọgbakọ a iwu mekọta na ego ga-apụta anụ m oge ọ na-ekwu sị na ekwuru ọkwa sị si enye na asị eweta na ego n'ụlọ ụka nọ na ihe ọ na-ekwu wee weta ego a n'ụlọ ụka na ha were ya na-eme ihe dị na ihe dị nke a bụrụ eziokwu anyị nche a kwuru na ndị a bụ ndị ori Matias nwere ibe na-agbagharị ife a na-emefe a bụ adọkwa adọdọdọ ka onye ọbụla nwee ike gbazie ụzọ ya ọfụma ebe onye na-eri mperi ka ọ kpaa anya aka that particular era since ndị mmadụ na-ajụ m gịnị ka m kwu about it nsịba onye na-wee ya mana the truth bụ na odefe ahụ adịrọ n'ala Igbo ebe a na-agbakọ abịa ewee na-ezighị ozi dio na-ezighị ozi dio odefe ahụ adịrọ anyị enwere ya etu ọ bụla isi ifu na commercialize gị ya amonetize gị ya because enwere purpose abụrụ na ka etichie ndị Igbo the way ebe ị na-etichi m ọdịnala ka omenala ka nke ị na-etichi m ị na-ekwuzi ya ma ọ dị contrary to nke nna m na-eme ịfụrụ na ọ bụrụ omenala m na mmemezi eborodo one iwetago is a borrowed one ọ bụrụ my own so it is even need let's go back to our root anyị na-ekwu okwu ya
na be nna gị ka nna be nna m ịmala etu esi anị ya be nna gị mebi ya ka mmebi etu esi emebe nna m na o nwere ife mere anyị at least amago m na m enwere ike ịbata jee kpọrọ nwa mmadụ n'ala Igbo debe ya n'ụlọ mụ na ya na-akụkpọrị ma m etinye ego na be nna ya onwe ntinye dị ya no recognition obodo amarọ ama na ife ahụ bụ arụ mana ije na bena Yoruba a na-eme ya eme ebe ejire pati ọwa mbe si ebe ahụ ọ hapụkwuo nke gị na ebrigo na anụbago ịchọ ọmụ ego ịbụọ ọmụvukwa eje ebe ọzọ ọ kafa si eme until ndị Igbo biri na Yoruba for a very long time bibekwa ụdị ndụ a batakwa na be anyị ebe a akabalụ nka ụmụ ha pikie from them ọ ife niile abata be anyị wee na-agasazi be anyị ọ na-agasa anyị na-eti mkpu anyị na-eme borrowed cultures were ya na-eme ife but our own properly ọga ebe ọbụla onye ọbụla bụ onye Igbo nwere ụmụnna ilue na community si na ya pụta bụ taanụ gị enwe village isi na ya pụta iruo na village gị ahụ which is your clan aka nwekwe another one nke obizi o nwere nke obi nya bụ egwu Ọsadebe ka ọsị anyị lụsị anụ n'ama anyị ebulu naba n'obi anyị lụsị anụ n'ama anyị ebulu naba n'obi agasịa n'ama ama obodo abatazie n'obi enwekwa ka unu si eme ya dị ya o nwere ife unu neghala anya o nwere ife unu gbakọtara azụ n'ime nke unu a ichi igwe onwe gị eziokwu o nwere ndị unu rapụ so n'isi ebe a jebe na nke Matias omenala bụ ụzọ eziokwu ife niile a bụ acha nwoke ka na-agbakwa na the same thing. Yes, some of you na-abụkwa mbosi oke ikunye jebe na nke ya omenala a kedu mgbe gị na nwa gị ga-eji nọrọ inwe na time na-ene ụmụ gị anya for one whole day gị na ha nọrọ ha na-agbagharị na-egwu egwu inwe nnọọ ndidi taa ka ifukene their true characters ụmụ gị 5 ahụ iji isi nnọọ otu adọnala gị na ha nọrọ ta onwe onye na-apụ ilu ị na-amonitor week in week out let's say not once every Friday every Saturday na gị na ha na-anọgide imenu gị ọkwa ọbụ na ya na-eme maka na ịda anya from Monday to Friday ha da afụghị anya ụtụtụ ha nwee jebe school nke nwa mapụ ọrụ mbatago na bullet by then ha art is given in higher art fa art is ya completely ịbata onye ọbụla edozi onwe ya ọfụma how many hours later ala ahụ n'ụlọ 2 hours iji bata maka ịbata ebe 7 9 o'clock a na-akpọ n'ahụ ụlọ then Saturday kwa ijebere ọrụ Sunday ijebe omenala ụzọ eziokwu iru ebe a kedu ka ụmụazị esi ya ama omenala be nna how would they know kwa eziokwu ka ha esi ya ama ọ bụ let's go back to our root let's go back to our root let's go back to our root. What is your root now? Oge m gwa agadatina ọ bụ na ije na ani Igbo ya so onye Igbo na-eyi akpọrọ ihe eje kpọrọ nwa mmadụ gị na-ebiri ihe eje kpọrọ nwa mmadụ gị na-ebiri without proper consultation and you fulfill every marital right ga guarantee nwaanyị a place in your village among your kingsmen guarantee kwenia na ọ bụgo a full-fledged woman before the ụmụada befa and ọrụ obodo dị ebe a na-anụ ya ị ga-abịa according to bunu first. The first and foremost bụ na ya akpọ nna gị gwa nna gị ife iji kpọọ nna gị gwa nna gị bụ ka ị malụ ma nna gị ọ ga-emebe approve gị nwee ijebe ebe dị ona ma nna gị ọ fụtago gị as a man nwere ike ịnọ on his own maka ị nwere ike jekwuo na eji ịnụ nwaanyị nna gị kwuo na ịya anụ nwaanyị kịta n'ọfọrọ si anya eburugo mmadụ ọ gwaghị na ihe dịbụ 26 years na irube ịnụ nwaanyị si apapa na ọ gwaghị na ya ma na ị na-emebe ọfụma mana ọfọrọ na gị bịa nachiga ọ papa na-ekwu ị bịa jebe gị na onye nwaanyị aka na-ayịkwa iwe si n'aka nne gị wee gbaba mbọ ka ọkọdo mpụ n'anya
maka ya anọkọta duru dubata mba enwe prosidio ọ bụghị famili ọbụla ka young boy na-eje kpọbata nwaanyị na-agbachite nkịtị ikpu ya abịa nne ya ọmakwa na nwa abịabala ebe a obodo nwa ya si pụta ịmaba ka ha si eme ọ na gịnị mezi o nwere mgbe ọbụla nwaanyị chọrọ ọgụ bịa boys ibe ha eburu ọgụ bịa titọrịa onye ọbụla afụ n'ogbe titọrịa ma nge nwa kpọrọ nwa ha nwaanyị na echebiri unu ma ụlọ ya bịa return march akụrụ wọl bifo n'ala Igbo ịnọkọta ịfụ nwaanyị kpọrọ eri gbasa anya ọkpa rie a na-akọ ụdị akụkọ akọ eme agha na-emechaziri achọpụta na nge nwa riri nwa ha na-ekwuzi akwụzi n'ala Igbo ikwuzi akwụzi na ebe isi na ya pụta anyị cha bụ ndị Igbo ndị anwa nwee ntị nụ ya chọpụta ha mgbe ihe a ga-eme unu na enwere ike fega na ụzọ unu si echu mmiri bụ unu galee ambuch n'ime ọhịa chala unu na-eti isi ị na-egbu ma mma ma ụta ma ife niile ozu na-abụ ịtọ ga-edinagodo n'ụzọ mmiri ahụ hawa ozi abịazie na ife dị ona mere egwu adịgodo n'obodo wee na-ekwu na onye dị ona metụrụ nwa ha aka ihe dị ona nọ ya o nwere nke a na-eje mụọ obodo ahụ ọkụ jụọ ese ka a na-agwa gị otu a n'Igbo dị before very brutal that is why na ịnụ ikwu na-eji ịnụ nwaanyị ebulu ụzọ ka ha jụkwa ese ọfụma ma ndị ọbụ warriors ndị trouble makers ndị ọbụ nke a ma ọ bụ nke a ma ọ bụ nke a so ọ bụzie na finally na succeed na those places ewe je kụọ aka ebe nke nwaanyị si a na-eje kụọ aka ka ife niile wee dị official o wee bụ proses niile a ka ị ga-agaba mega accept finally ịmakwa ihe ịsọfagolo ịkụ aka abụrụ iru na-eme kpamkpamkpam ị ga-akụ aka officially ewe gwa gị ugbo na ị ga-abịa iwe na-abịa ana nwaanyị na-abịa ịkpọ nwere ike ojebe ọzụzụ ndị befe kwuo na ọ ma eje na ọ ga-ejegodo ọzụzụ first because bacha elesi ekpojecha ụnụ nwa echi ụnụ akpọchigata ya azụ n'ụdị ife ha dọrọ na befa na nwa ọbụla topụta n'ogbe fa na ọ ga-eje ọzụzụ eje aka azụ onye ọfụma zụgharịa anya etu esi anụ dị etu esi dilu wit nwoke na ife ndị ọzọ ọ bụrụ na onye na-alarụta ụlọ azụ onye ọma na ọ ga na-etete n'oge ọ bụrụ enwe ọnụ ọjọọ azụ onye ọmalụ ka esi ekwu okwu ọmalụ na nne ya anụnwa ya emesịa bụrụzie vice nne na dị original nne ya enwe n'ọdịnihu bụ nke mụtara di ya ka ọ ya na-apịcha na-ahụ ya ahụ na-ajụghị ya na-enekwu ya ife ọbụla ọ chọrọ ma nke ya bụzi nne ya bụ once in a while a ga-azụbịa azụsịa unu wee mekọlụchazi ife niile a i wee bịazie ka ị nụrụ nwaanyị ịnụ wite obi ọcha gị izigo ndị ọyị gị ikwu ibe ọgọ enyi na ụmụnna ewee bukọrọ nri kpọrọ ndị egwu na ụmụ agbọghọbịa unu na ụmụ okorobịa unu si ka ijen ewee bịa mbọsị ahụ mgbe ahụ ka ọ na-abụ na anụ dị eje ekute ndị egwu na ndị ga-akụ entertainment ọ bụrụzi kịta a na-emefe dị ije oge a na-akpọta ndị ga-agba egwu gbaa egwu dade tukwe ndị egwu ego bute odogwu a na-ajụ gị na masị na anụ nwaanyị ebe dị ona oriri ino ka ị bịa obodo niile chọzi ka amalụ ọ na-enweta nwa okorobịa bịa ịkpọ nwa ha nwaanyị a bụ na agba na azụrụ ya azụ makwanụ na nwa n'ike ọlụ dị amalụ nnọọ material ka a na-achọ ịkpọnye iduru ndị bụ unu fanwa na ogbo apụtasị anya nwaazị na onwe ya sụ nwa agbọghọbịa nwere friends ndị otu ya fa bịa mbọsị ahụ ndị nne ya ochie na ya ndị nna ya ochie na ya ma ndị na-eti ebuli anya bifo ife a niile bịara mbọsị ahụ amasị igu nkwụ na ọsịa n'ahịrị n'ụkpọdụ si onye anọlụsịa nna ya amalụgo na taa ka pride ya zuru oke as a man ozigo ndị otu ya niile kpọọ ndị ikwu nne ya ma gba ndị ikwu nne ya mama nke nwaanyị si onye azikwe ndị otu nke ya ife niile ya wee bịa ewee were obi ọcha wee kpọọ nwafa nwaanyị o wee pụta ya na ndị otu ya kechisie wee gaba na ebe nke nwoke na ụmụnne ya nọ ka o jee kenekene ndị bịa na befa
maka ọ maka ya ka mmadụ niile ọra na ine ya ti wee bịa ebe a. So wee bụ na mmadụ niile a wee nọkọọ, nna ya wee bute nkwụ enu aghalụ mba chọọ ezigbo diochi gbagotele ọfụma maka na ife ọma na-eme. Onye a adịrị ime asị na ọ ka achọọ ovu agadi nwoke kpọọ ya na o mebiena, nke emebibe akụ mmiri maka hookup bịazi nya ọ na-ayọ jizi mmadụ ejimeri ya. Wee kpọrọ nwa ị na-enenụ nwa ọ na-ara abụba maka na mgbe ọ kwadozi ịnụ di ọ da-ejezi ọrụ akpọbazie ya apụ n'anwụ ọ da-apụtazi ilo. Ụmụnne ya na-emezi ihe niile edozie ya ka ọ ya bụ mbọsị ya ndị ọyị ya na-anọ stedia na-eke ya isi eke staịlụ a ọ pụtazie nwaanyị na-apụta mgbe o nwe nwaanyị ị ga-afụ ịma na ọ kwadoghị ịnụ di. Otu a ka omenala anyị si dị. Nwaanyị ọbụla na-akwado ịnụ di a na-ama, nwaanyị ọbụla di na-agụ agụụ a na-ama. Oge ọnwa ọfụ na-apụta, mbọsị ahụ ọnwa ga-apụta, a na-amanụ mbọsị ọnwa ga-apụta. Ọnwa apụtakwara ana ụmụ agbọghọbịa nọ n'ogbe ha na-eme resolushọn ha that day. Efufe a na-amachagharịzi na-amacha ka enotisi efe o nwee ife ya bụ onye wasị o amaba ebe ọnwa si apụ. Ife abụọ omenala Igbo ka m na-agwa gị na ife ị na-eme ọnwa gwụ eme resolushọn gị etu a ka anyị sikwa eme ya bifọ. Ụmụ agbọghọbịa a na-elegharị ma nke ọbụla na-akwa n'ịnụ di a na-ama ịmafụzi ya n'ugbo omechuzi mmiri ọ na-anọzi n'ụlọ a na-edozi ya a na-edoziri ya nwoke. Ọ na-abụ mbọsị ahụ ọ pụta ọkọ ama akọ ya ị na-ene ya anya skin ya na-eglo edenye uli nwefe a na-akpọ uli. O nwere nke anụ ya a na-akanyecha ebe a ma nke a na-akanye ebe a see ya ọwụwa anyanwụ ịma na nke a bụ anyanwụ ife ka a na-achọ iwetalụ n'ezinụlọ a. Edozibi ya dozicha anya techaa anya ife ndị a niile tatu efu a na-eseta a na-esekwa ya mgbe a edozibi ya dozicha ọma anụ shọt obi akwa abịa n'afọ ya akakwa anya ya dozisie ya ị na-ene ọkpa nwa ị na-ene nwa godo iwe niile obi ya na-eku ube alele ebe a ka a ga-edozicha nwoke wee kwụrụ ọtọ wee welu nkwụ enu of highest grade. Anyị na-eme 21 years Jenoland nwoke n'iru ụmụnna ya niile. Ụbọchị a ka ụmụnna ga-ekwe ya n'aka, ụbọchị a ka ụmụnna ga-ama na-eburugo nwoke n'ike na-adagodi. Ndị ọgọ anyị na ndị bịara ịkpọrọ nwaanyị be anyị bụ ndị si n'obodo ama ama. Nwoke na gị na chi wetara anyị lọk n'obodo anyị ọ efefe abịa na bịa ka nwoke ga-ekunye that day wee were obi ọchị ya na obi aṅụrị ya niile wee kpọkuo ndị ichie ya kpọọ eke kelee anụ kpọkwuo ụmụ agwụ ya kpọọ ya na ya so wee bịa ụwa kpọọ ndị otu nwoke na ndị otu nwaanyị ya kpọọ n'izi arọ bụ na-agụ ya ma ọ bụ udo ma ngene kpọọ n'ife ndị a niile. Ihe a bụ pride ya na that day ọ nụkọ onye na-eri anara balon dị all eyes on him. O wee wenie wee kwupụ okwu kwubekwusie kenebe ekene niile akesịa wee sị maka na Chukwu anyị fụrụ anya abani isi bụ ka ibu a na-eri enya anyị ga-ewelụ ife niile a ga-emesịa igwe niile ejekọ n'ụzọ ife niile abụ na anyị na-ebu Chukwu anyị fụrụ mgbe a ya kpatara na ime eme ife ọjọọ na afri maka anyị na-ene gị anya ihe efe n'enu ọkwa ị ga-anọkwa n'anị ya irigolo n'enu osisi anọ n'anị ya ịgbakpuo na mmiri ijekwa n'okpuru ana ihe afụkwa n'anị ya anị dị ya. So anị bụ ala ya bụ afọ mụlọ ọmụmụ Mother Earth. O wee kpọkuo ya wee welụ mmanya ahụ zoo ya n'enu ka ndị enu welụ anyanwụ na-eze enu ọbasi bi n'igwe
o wee wenie wee gọba gọsịa kpọọ ikuku ma ọkụ ma ife niile sifa welụ na taa na obi dị aṅụrị. O wee mezie declaration na nwa ya na-eje ije taa na ebe ọ na-eje na ọ ga-abụ ngozi nyere obodo ahụ, onye ọbụla etie ise. O wee godobe ife niile ọ chọọ ka o mee n'isi nwa ya na ọ ga-eji ọmụmụ ife akụ ife enwe na ọ ya amụtalụfa nwa ka fa wee zere agbọ na ife niile ga-aga wee gọpụ ife niile agọcha n'isi nwa ya wee gọọ n'isi ndị bịara abịa. Etu esi wee mee ka fa lute ebe a n'udo ka o si wee bụ na ọ na-abefe aka ndị afọrọ ife ọma wee bịa, maka na iji na-eje ebu na o nwere anụ gbabara ebe a ịchụrụ ya chụbata ebe a na anụ a ka ị chọ na o nwere osisi ifo na gburu a na osisi amalụ mma na ọnya ka ị bịa ka ị kajiri na bịa ka akpọkucha kene bihe niile a kenecha wee were ya wee wụsala anyị ha ewere eburitekwa mmanya ahụ again wee blessing niile a gbanye mmanya wee sizie nke nwaanyị a gọziri buru mmanya a ilue onye ahụ bịa ịnụ were ya jee nye ya na ọ ṅụọ ya ihe niile e nyere ya ebe a ya ṅụrịbezie ṅụba, ma ọ bụrụ na ọ ṅụrọ na ọ baa uru. Nke nwaanyị wee werezie obi aṅụrị ya niile maka that day bụzi mbọsị ya Miss World ka ọ bụgodu Miss Continent Miss World. O nwere onye nwa ọ na-afụ that day sisọ ya nwa nyanwe ọgbọ a ị na-ene ụmụ agbọghọbịa eshie nnu na na-enugharị ma ndị otu epe akịrị na kọna ma ndị bịara ime ya adịmaya ma ndị kọbuli ọnụ sinsi n'ọnụ niile abụrụ ogiri asọ na fabia bịa taa ka alacha anya bụ ogiri ife niile a ma ndị otu ya ndị tilia ife ma ife niile emekọ nọ taa bụ mbọsị ya iwe n'ihe osisi na-enele anya osisi kpọrọ nkụ na bụ osisi nụkpọzi nkụ kwechiri taa nwata wee were obi aṅụrị ya na-elecha mmacha ọ na-afụ ụmụ agbọghọbịa ndị ọzọ na-amacha ọ na-ajụ God when ọ na-abịa ka mbọsị nke elu ọha onde o wee machala ife niile ọgbago ọgbada saịdị a otido saịdị a ọgbagote ebe a ụmụ okorobịa na-asị ya weta n'ọmụ bunye m n'ọmụnwa mmemelụ gị ife niile. E nwekwa nke bụ na onye ọbụla nwaanyị a bụ mmanya bunye mgbe ahụ anụghị ewu so nke na-anụkwa ibe a na-eme onye ọbụla maara ife ga-emete na agba ejikọ mmadụ ịbụ aka n'ụlọ ụka ya kwuo ya kịta ma ya rapụzi a na-emebu ya n'ala Igbo mbụ mana a da-ajụzi nke a bụ na o buru mmanya a na-aga onye ọbụla o nyelụ mmanya ahụ abụrụgodi ya eruo ofu onye ya ewepụta ego si ya na ego na ya ji ego ya bụ ihe mmanya ịbụ ndụ na-emezi ya na-egwuregwu onwe oge ọ na-abụrụ egwuregwu ọ bụrụ ọsọ gị chọrọ ya n'ọnụ ngụ abụghị ka n'obi mapụta n'iru ọrụ taa wee ndị chọọ ite ka advantage so oge ọ na-agakwa ya egwu a na-atụ nke nwoke mana ebe ọ nọ nyanwa na ndị ezigbote ọyị ya na-abụ nọ mana onye na-esoro wee ji ije a nna akọlọgo etu ha si akọlọgo bụzi papa nke nwoke ka omenala Igbo si dị. Papa nke nwoke ga-anọ n'ụlọ maka ya ga-enedo ngwulu anya ka eje kpọnatara ya nwaanyị ọ ihe ejelu si jee kpọtara ya nwaanyị onye ga-enye aka wee bi udo ngwulu ezinụlọ ya ọ na-eso eje ọ makwa ebe niile a o jesigo mgbe ọ ya eje mana mbọsị ya na-eje kpọta ya ọ na-anọ n'ụlọ chedonu maka o nwere ndị ụkwụ na-adịrọ ga-eso je mba fabia ya na fancha niile anọrọ n'ụlọ na-akpa nkata ewee na-eche ndị jelu mba onye aka ebe esoje nwanne ya ụmụnne ya niile so wee je so ya ka nke nwaanyị mesizi ife niile ngara ya niile wee welụ mmanya wee ruo ebe ị nọ wee sekpuru ana n'iru iyi onye ọbụla na-ene ọnya o wee buru mmanya tinye n'ọnụ ṅụọ akụ aka eburuzie ebu igu iburu mmanya wụọ ya n'ala. Ọ bụrụ na mmanya adapụghị n'aka iburu mmanya wụọ ya n'ala debe arụ niile ezo nzuzo na onwe onye ga-afụ ebe ịwụsara ya mana onye ọbụla ma na-ewepụrụ ya ikunie wele ego tinye na dị kọp duru nwunye gị wee gakwube nna ya iruo n'iru nna ya sekpuru ala. Onye Igbo
nakwa echekio nakwa echekio nakwa echekio. Achọrọ m ịjụ gị nwanne m, ọ Chukwu ka izonarị datị nke anya mmadụ ka izoro ya? Maka na ọ na-anị ka ịwụ mmanya a, anị bụ Chukwu, anị bụ Chukwu, enu bụ Chukwu. Ọ bụ na maka na kanopi dị ebe a n'ifi na ndị enu afụrụ ya, ndị anị ọfụkwala ya, ndị anị fụrụ ya. Kedu onye wụ naanị? So agba na-enu ife niile ukwu, aga m enye ohere na ka ideela anyị ozi na comment section, ka ịgbakena anyị ma omume a ọ dị mma fọ nke nwoke ibulu mmanya ahụ wụọ ọnya na anị wufuo onye. Ịjụ onye ọsị gị na ọ na-eze ndụ, ọ na-eze ndụ. So na ndị achọrọ igbu ya bụ na mmanya ka ha na-eti ya taa, ọ ya anụ nwaanyị ka ha na-eti ya, kpatara o ji wee bilive n'ozugbo a ịda na-agbanyeghị ife a na mmanya papa gbanyere je nwa ya were ihe kọva ya buru bịaba. Ụmụnna nke nwaanyị gbanyelụ gị ya ka ụmụnna nke bụ nwoke ga-agbanyelụ gị poizin a, ka ofrens gị na fa nọ n'oche gị nọ mgbe nwunye gị bịa sikpuru ana n'iru gị buru mmanya bunye ọfanwa ga-afụnye afụnye ka ọfanwa ga-agbanye ya agbanye. Ka ezivi ji wee kpọrọ frens bịaba, ịfụrụ nkara agha onwe na aghụghọ. Ị kwesịghị ịkpọ ndị mana fa bụ ndị ọjọọ. Ị ga-asị na onwe amara onye bụ onye, o gosiri na onwe ndị nwere ịtrọstụ. Ma ebe ebe ịkpọrọ nwaanyị onwe onye trọstụ, ụmụnna gị na fa ebe nwere onye trọstụ, ma ndị ọyị gị na fa ebe nwere nke trọstụ. Nke nwaanyị bụ ikwu mmanya ịtrọstụrụ ya iji ijele nwere isi. Ebilivu na ọ bụrụ na onwe eche igbu gị, ọ ya eche ka olu mbọsị anyị jee nwaanyị, maka nke na ya na-anọkwa na-aṅụkọ mmanya. Mgbe ụfọdụ a na-enye nyefee nye aka ghara aka. Iwu abụọ na onye ga-egbu ga-abịa nye gị ya direct. Oge ewepụ sansin a jeje chọọ nwaanyị kpọọ ihe nwaanyị ya na ya na-ebigwa ọmadụ achọọ inweta gị, ọ ga-etu esi enweta gị erika bife ị ga-anụ nwaanyị egbufuo ego onekwanụ ọta apịapịa na-eri ego. Ọ bụrụ ofu kpọm ijebe. Thank you Eze Jude. Achọ igbu gị egbufuo gị na bụrụ kịta ịma na ọnwụ dị isi. Igbu mmadụ kịta ọ dị ọzị ka mgbe mbụ kpom ịda ọsọ agba ebe niile. Onwe onye na-ekuni na-eje ime arest, onye ka ị na-eme arest, mmadụ ole ka ịnụgo gbagbu mmadụ eme ya arest. Ụdị aka adịrọzinụ. Achọ ewere nwaanyị seti ya gị ọp ije nga ifọget ịnụ nwaanyị. Achọ ewere obere nwata seti ya gị ọp si na ịnatụrụ ya onye mamịrị ya n'ike, nwata na-ebe na nri finish eni ya. Dọkịta nke ya nwere nene ihe a ka mgbe ọ Naijiria ka a na-eme ka eje dọkịta ka eje nerebe a na-aka ụdịrị anyị ka akọ. Mụ nwazi na onwe m nke ebe Bakasị ji wee bụrụ m the first time mba na selụ Bakasị ehomi ba na selụ Bakasị esi ama na ndị na-akụ asịrị nke nsoso anwe ihe mma gbasadoro m n'okwu nọ na fonu m na-akpọ na fonu nzakọl asị m ebe ka m nọ si ana nọ na be m, my guy na-akpọ m ọsị m na m gbagotegodo elu. Ndị a gị na-amasị m bịagodo mgbagote elu nika ka ndị ọsụ yiri esi n'enube elituo nje ka nzioku yiri nika na ofu polo jebe na ya dịfa gbago n'elu lute ebe a more than 7 guys nọ dị a na-ajụzi gị na-eme. Ewe na-akọ na one guy n'akụkụ ya dị m na-eme video club oge a na-erent gasị fim ka ọ na-ekwu na maka onwe ebe a rent fim nwekwe friji o ji ele pure water. So onwe one small girl nwa abịa ka ọ gụrụ mmiri oge eje ele n'afịa ọ na-ebu n'isi pure water ịgbago dịga ewe nwa akpochie ụzọ natuo onye mamịrị n'ime shop ya ebe a anya marọ anụ m akụkọ a nsị a ebe gwara ka gaa nwaanụ nọ asị nọọsụ ka ọ bịa nọọsụ na ọ na-abịa na-agwara ya ka eje ụlọ ọgwụ so na ọ na-apụta nsị ọ pụta na-akpọ ọnụ m ka anyị nwara ife ka esi eje ya ụlọ ọgwụ
dị akụkọ nwere ka ọ dị nwa na-agwa ife adịgodu 13 years then wee gbetuo that day ka m na-aga ọlụ fim ana m oge m na-eme fim ka m na-agwa anyị na-aba kampụ that day so anọzi m na be m na-akwado na onye na-eje ọlụ fim na-echepụtasị akwa m ma-eji gaa ma akpa ụkwụ ebutuo na m akpati akpa ụkwụ na-eseleti akpa ụkwụ ife ọzọ nnozi n'ọnụ ụzọ mbụ ka esi wee gbaa dị ọnụ ụzọ ọkpa nna ọnụ ụzọ gbawe ọ bụ ndị bakasi tudo m egbe hey nna si nke bakasi ya onye nwaanyị na onwe ya nọdị ya onye nwaanyị chọta anụ anyị nọchalụfụ bifo njebezi ọlụ fim na amazigo ọkwa 2 weeks later so ọ bịakwa nnọọ ka anyị nọchalụ n'iru ka ndị abịa ume mmapụ ọ na-ebe ndị a jere nyere chance ka mma gịrị agbakwuru m ife mme nọ na mfụzi dịga si ya n'ọmụwa nna enyi anya nna gịnị na-emezi nke bụ esi ndị a n'ọmụwa ndị a sị na onye a bụ onye ori na-egodusa akpụ ụkwụ n'ebe a si mbute akpati akpụ ụkwụ nna mbutekwa akpati akpụ ụkwụ butazie n'iru ya dị nna the entire street crowd ịmanụ bakasi bata na be ịgwa ka ogbe na-adị crowd ebe niile nsị na wa mmaba mbanye moto fa ndị abịa pikiri m ka ma ọ bụ a common criminal o webe ụlọ oge niile nọ n'ime ụlọ na this guy kama ọ ya abịa ka eje ụlọ ọgwụ egwu o jebe na nke ndị bakasi ka o were bakasi bịa silence ya ndị a ọ jụziri ese asị na afụkwuru m ebe ahụ ọ ya ka o ji wee kpọrọ ndị a wee bebe na room ndị a bịa pikili anyị oge anyị bi na fege ka ife a na-eme na ndị a bịa pikili m anyị elue n'ọfisi na White House na bakasi ndị bakasi puchuo m aka akpati si ndọbịa saịdị a mbịa na kanta onye isi asị ma jụọ m afa m ngwa ya afa m sị na ọmụnwa bụ Obi Onowu ife eji malụ m oge a bụ Obi Onowu si oke gịnị ka m na-eme sị na m na-eme fim si m n'Hollywood nsị ya si oke onye nwekwa na akpụ ụkwụ nsị ya na ọmụ nwefa ncha niile si m nwe akpụ ụkwụ niile nsị ya ndị asị ntesi bịa ofu na-etesi yigide okwu ite 15 asị hapụzie n'ozugbo so ajụọ m ife mee nsị a na m amara ife ndị a na-ekwu na na-aja ọsọ kpọọ m na mụ bịa ka nnukwa nke na-eme na ọka nnụ nke na-eme ka eji wee bịa pikiri m ebe na ma patisipeti na ma nwụ ya na oge ahụ ebubo aga ka dịga mụ na ya bi na rum na-ajụ dịga ya onye bịa bụrụ gịnị ka ọ mee gị nna asịsọ n'okwuli okwu a ewekwa bakasi ji ebutekwuo ya nwa my roommate anọkwa m na bakasi eburu nke ahụ so a bụrụ na oge anyị na-ekwu ife a enwego criminals nọ na selụ ndị bakasi na onwe nke nje awere ewesị m na amadịghị ya ji wee ka dị ndụ na-ekwesịghị igbu ya nje ama na ndị a na-egbu ya oge egwu atụọ m nsinakwa criminals hia so a bụrụ na oge onye a na-akọsalụ ndị a na-ete na ndị a nọ na nga anụsighị ya so ndị a sị na ga-etinye anyị na anyị ga na sel ntị anọ dị mma na emepe sel mgbe anyị na sel na ndị m fụsịrị ebe a old names na mere ego n'obodo adịrọgodo mma na fege dị hot oge a arụsị dị a asị m na mbịa ebe a si nje dọ na ebe ebe ọ si ndọ na-abụrụ pozishọn ya ahụ anọ ya nwere jigodu sel a si nke a ka ya bụ nnọcha na ndị akụgbuo m n'ihu ọ sị ga-adọ na ebe a nwere ụjọ ga-asị ma atụziri ụjọ m dọ na n'ọnụgụ ife niile mere na ụmụ onye abụ nsị ara mamụrụ ọkpa afịa nọ ya bụ n'obodo adịrọ mma si na ọnya ka ya kwesịrị ịnwụ na-akwesịrị iso dị gbuo ya nya na ama ihe ndị a na-egbu ya oge ebe a na nkụlode a na mma anabana ebe a nke ma ọ kwesịrị ịbata n'ime selụ anyị nọzi ebe a before that guy atịrị that shit
ọ nọ papa ya papa the girl na mọmụ ya family ha ncha bịazie ewee kwube and papa the girl amụ ya ama n'ime afịa ewee kwube asịzie nwa ya bịa ka o kwuo ife mee eje kpụtazie nke nwoke ahụ ya bịa nọ n'ebe a bịa obere nwa ya na-ekwu ife onye a na-eme ya mụ anụmanụchide ntị sef ndị a nọrọ na sens ọkwa onye a ụlọ nwere n'ihe ha ya eme onye ahụ ọ bịa taa ije n'ime obi m nsị adonu na ka mpụbacha unu chi igbu na-egbuo so nwata echisacha nnọọ ife mee a na-ajụ nke nwoke imere ife akọ na imerọ okpo ebe onye kpo ebe imi wesị oke si debịa n'ụsọ nọrọ n'ụsọ asị ka emechizie kesi godo ka at least ka enwee ike relizie mụ na the other guy mmago na ego ya apụ so the papa wee nwaanyị sọtụọ ndị ọya sọtụ ebe a abịa kpọpela anyị ụzọ anyị na ndị anyị kenesịa anyị apụta n'ime sel then wee na-ene the guy si amụnwa ka ịkpọbatara ebe a ndị asị n'ozugodi a ndị nke nọ na nga sị mba m rapịa mụ gabazie ekwu n'okwu gabazie na mụ wee jiri ego n'otu a ma gaghị si ya na achọrọ ndị ego ọ gbapụrụ ha 500 naira that time nnukwu ego gbapụrụ ha 500 naira si kurikọ onye akurikọ anyị ka na ebe akwa ya onye ara sel ya na kata ihe ndị akụ dis guy n'ime a na-etitọrọ ya gbara oge nnọọ ha wee decide onye isi wee sị na etu esi bịa butekwa mụnwa sasikwe burukwe moto akịta buchighakwa m na street ndị asị oke eburu m na moto na buluzie mụnwa na-ekozi n'inwe opportunity iko ya mma wee buruje eburu na amagazi aghọrọ mfe afịa ndị eburukwe mbata na streeti ịgbara a na-aga n'akwụrụsịa n'ọnụ ụzọ burusie mma makwa bụ bakasi a na-abịa emebugogo ndị nọ na streeti na-echezi ka anụ bad news n'isi mmadụ na-enwu ọkụ na-ebukwe dị moto fịa mabatakwa na streeti mebe mụnwa rituo achọghị m ibu akpa m chap ka ogbe makwa na mụnwa atụgodo a wee nwaanyị jekwa n'azụ emepe but mbulukwa akpa m ahụ otu a nsi bata ha nwee kenezie m ekwe ebe mụ na ndị bakasi na-ekene ihe na-eme ihe emegokwanụ this don't happen mụ na fe kenesịa fe anyịrazịa moto pụọ nna anekwazie ka kraụdụ na-agbatazi ebe nọ na-ehe eluzi na-ehe elu ụmụazị na-emepekwelu nga anyị na-ekwere ọchịchụ bifo bịazi dasịa m obi na ndị na nke atọ bụ iche gedede mụ abata na ihe imegide jee bakasi bifo obere ihe etu ahụ efu nsi wee mee ife ma amara anyị ndị eburu m etu a ka many people si asọfa ife amara anyị ya today ife mara anyị ya eti ihe ya ịtaba afụfụ anya mmemme omenala bụ onye ọbụla na-akpuo ya jụọ onwe ya ajụjụ ihe ngwa gbasara ụka na ụka bụ na ada ajụ ị ga-eje ebe a jebe mana omenala onye ọbụla nọ na biya na-eme ya ife a na-akpọ ya bụ onye na-awee ya ka isi eme abụrụ ka nsi eme ọ bụrụ na ị na-eme ka ndị be unu na-eme ka ndị be anyị ka m gwa gị eziokwu be anyị akaala ịdị etu ọ dị nọ na anyị na-eme ka ndị obodo anyị na-amarọ nwere onye na-eje ọzụzụ ụmụnne anyị ewere aka fa na-etinye onwe fa na problem iji ịnụ nwaanyị ekpesị alụ ga-ekpere buru mmanya wụfuo ịpụta echi ị na-enwe crisis marriage esi na ịma reason iji enwe the crisis ọ ga ikwesịrị ịma nwaanyị iji enwe ya ikwesịrị ịma aka ndị ichie nke nwaanyị aka ndị ichie nke nwoke anọrọ na marriage ya many families ị na-ene anya today ihe kpata na ọ dọrọzi together again bụ because
na ihe bindịrị ha together na-ebrek gị ya. O nwere ife nna debe o ji wee chịkọ nwa ezinụlọ ya, nụnie nwaanyị 10, nụọ nwaanyị 20, mụọ ụmụ 50, mụọ ụmụ 80. Ụmụazị onwero nke nwụrụ n'iru ya. Ụbọchị ya nwa nwụrụ eselebreti ya dịka na-agba ọfala nke ihe ka ọ gbalụ afọ niile ọ taa. Ozugbo ọ pụ ije kpọta odumeje, ọ bịa ka o mebisi ihe ndị nna gị debere ebe a. O mebisie ya maka ụnụ kwadoro ya mebie. Emebie ya ịfụ na mmadụ na-adachinwu mmadụ achị. Ihe adachinwu mmadụ bụ one difficult anụmanụ adachi achị bịa bụrụ nke ndị Igbo. Onye Igbo isi akwụla ebe ọ ya akwụ ebe ọ ga-apụ. Ọ nwoke nọ chịkọ ọrụ ya, chịkọ ezinụlọ ya ka ọ ga-adị, kpọọ okwu afa, dekwaba n'ụdị ike. Ihe ọbụla ga-eme ka ezinụlọ ya nwee ike ịnọ together. Ọ bụrụ na ewu ka ya na-egburi every year, ewu nwa bụ ego ọnụ. At least ọ ma peace and tranquility or enjoy it for 1 year. Ọ ma na ọ bụrụ na ewu ahụ n'otu ka ọ kwụba ụgwọ ya na ọ egozu 100 ewu every day, ewu ofu ewu. Mana ọ kwe nkwa sị na don't worry na every December ma every August ya ga-eji ofu ewu na-agha aka ma ọ bụ ofu ebili na-agha aka. Ya ejikwa ọjị na mmanya na ose wee bịa. Ya na enwe ọgbụgba ndụ. Mmụọ ọnụnwa nọrọ ọrụ maka ịkpọ mmụọ aza, mmụọ nchịkọnọ, mmụọ nchekwaba, mmụọ anya udo ọnọrụ na-etighị aka n'obi. Mgbe ọbụla obi jụrụ ngwagbalụ, obi go jụrụ, ewe were udo wee biri. Eneta aghalụ onye anetakwa ka o si ya akụgbu nwanne ya ọghalụ. A sị na iwe nwanne adịghị n'ọgwụ. Ọ gị nwa n'obi inwe kpaa na oru n'ọkpụkpụ. Ndị kịta na nke ha na-agafe n'ọkpụkpụ baa n'ụmị. Ama na onwe mmụọ rụrụ ọrụ a. Etu anụnwa isi wee ji ịkọ ugbo, ịkpọ mmụọ a na-akpọ mmụọ uhie ji ọkụ. O wee bata n'ugbo mee nye olue nri. Low cost, igwurube atagbusi ife ịkọ n'ugbo. Ụkpana atagbusi ihe nwere n'ugbo. Ọkụ a na-elegbu ihe nwere n'ugbo. O megide mesịa ma elugu nri pụtakwa je nye ekene na emume uhie ji ọkụ. Eru ụbọchị asala ngwu, imepụrụ ngwu nke mmụọ niile ahụ ka ị gbakọtasịrị azụ ata kpatalụ na udo adịrọ. Ogo nwe anya na-achị Igbo, nobody want kill you. Ọ bụrụ na ị nachigala back to your root, ị ka ala ịma ife ndị a niile. Ị ghọtago? Na ọ bụrụ na nye Siza nke Siza bụ eziokwu, ajọ ọsụsụ ya n'oyibo. Oyibo ka asụ, give unto Caesar what belongs. Ọ bụ anyị enwezi ya n'onu Igbo. Enye ndị ebe, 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 enye ndị ebe. Ọkwa agụrụ ya n'egwu mmọnwụ. Ọ bụ nwa ike budoro egwu a. Egwu adịgo bifo amụọ nwa ike. Okwu anyị nwere enwe, enye ndị ebe, enye ndị ebe. Mmụọ niile ị ga-enye ya. Ya ka mmadụ ji asị na mmụọ niile osi ya wee bịa ụwa na ọ na-akpọ ha. Ofu mmụọ a na-eso mmadụ abịa ụwa. Ọ bụrụ ofu mmụọ sogo bịa ụwa. Ị na-abịa isi batalion bịa. Because n'ihe bụ ngwu, ihe bụ ịbịa ka ịkụọ ngwu, ịbụ a man, ịbụ a god bịa n'ụwa. O nwere ihe isogo wee bịa. Isi from the other side, ọkwa ikwete na isi from the other side bịa. Kedu ka isi bịa ebe ọ dịghị ka ị nọ alone. Onye ka njisi gị na ọ bụrụ na ị ga-amatawo ori onye ịbụ na efe ịbụ, na ị gaa na-ebe akwa, ị na-ebe na-ekpe ekpere, na-ebe fasting. Ị na-eme fasting, ọ ka mmụọ gị na ya yi bịa ụwa wee maa na ọ na-ewute gị ụkọ gị. Ị kwesịrị ịnọ na mwute. Ị kwesịrị ịnọ na mwute. Ịbụ a tribe. Ịbụ a tribe. Ịbụ a nation. How many sperm ka ibu? How many gallons of sperm ka ibu n'ukwu? Ọ bụrụ na ọ gị mụba nwa every Friday, every day na ya na-atụba ụmụ nwaanyị, ị na-abụsa ka ọkụkọ na-ala ka ijiji na-akwụgharị, ikpo ya wee bịa.
ụfọdụ believe na mesafa achịkọ ọlụfa. ịghọtago ụfọdụ believe na ọfa mesafa achịkọ ọlụfa. ọ gịnị ya ka ị na-ebere akwa na-eme fasting na-eje na mountain ndị gị na fa ebi ụwa na-ebe ịbịala alone oge ị na-asị mmadụ mmee gị ife m ga-eme gị kedu ọ dị ka ị ga-eme mmee gị ife iche na egwu a ga-atụ gị bụ your physical appearance. Mba, ife a na-eche gị bụ na enwekwa ihe iyi ekwu ikwutere onwe because na mmụọ so onye a sị na mmụọ so onye a siri ike na ọ na-eje ọgụ ụmụ mmụọ a ka a na-ekwu nke ikweta na mmụọ so onye a nke sokwanụ wee bịa nkọ where are they? ha kwụrapụgo? have they abandoned you? ọ bụ na family abandon jụọ fa wetin happen now. You didn't come alone. You were not alone. Onya ka ị ga-eji na-eje a certain office ị chọrọ ịba ị kwụọ like this obi ajụọ oyi nọkata ị ga-ama ebe courage si ikunie onwe mmụọ bag n'ime ọkwa ndị a gị na fai ka ebu na they didn't forsake you, they are with you. No gị na-emelụ fa activate. enwe ndị gị na fai wee bịa ụwa ndị otu gị nọ a na-eburu gị agha mgbe ụfọdụ ma ị marọ mana gị ya command ka agha ka the war dị on, which means ka activate the spirit which is in you, which is not different from you. You are not different from ife ahụ a na-ekwu. Asị ọ na-eme a na-ebu a God. If you bụ a God, you are able to produce, you are able to destroy, you are able to build. Ọ nwere ife ịma na-emenwu na o nwere ụbọchị nji anya command efi gba ọsọ the courage ama m ebe osi efi na-abịa n'iru mụ a na-abịa sọ mụ na ya kwụ n'ụzọ nkwụrụ ofu ebe mana efi ebu ọkwa nnukwu mpio efi ndị Hausa na efi nnama dị efi na-ene mụ a na-enye na nwadị mfe na-eme fobi asị mgbe ọsọ mụ eset gị ọkpa in case dị efi bịa n'ike ka mụ si one side na lie mụ na-esi one akịkado onwe anya maka na aha abịakwudu sef nsi one a na-enye efi negide ọmụọ ma karịa mmụọ dị efi take one step backward, take another step, turn all like this, move ọsọ mee na dị efi gbapụ ọsọ yes anya ka anya ogbu anya bụ ụfọdụ courage abata gị n'ime o nwere mmụọ baa gị n'ime ife a niile bụ mmụọ ị nwere enwe ikpo ya ekpo mana rob of that mentality ka ị believe need helpless in this world. Ị dịrọ helpless. He activate everywhere ya nọ ndị nna anyị ji aka fa activate gasị all these things fanwa atọ ọnụ a na-alụlụ fọlụ otu ị nwere ike devolution of powers ọ ya eme oge nsị na alụsị na ya na-efe alụsị na alụsị na-efe anyị ife anyị na-eme na-enye na ngwa achọ nke igbu olu m mmadụ na ya jide achọ nke ịchọ ọlụ m ife dị ona na in fact na ya ọ bụrụ na imeelụ m ife a sef ife a ngwa na ije natara m ndị ebe a inwe ihe melụ m ife a aga m enye gị ife dị ona ịdị ya ozi ka ị dịrị ya serving your purpose. abụrụ gị na-eje efe ya aka na serve God to serve who ịkpọ ọnya gods. Gịnị bụ gods? a na-asụ ụdị oyibo asụ ịmakwa ihe ịnakacha na-asụ ụdị oyibo esi na ọ bụrụ na ị na-ekwu gods onwe ya na-akpọ gods ka ibe bụ gods ihe nwere bụ God singular and plural. Ofu bụ God ozu bụ ọ bụ ozi God ife ọ bụ gods na-ekwugheri ekwu ndị anụnwa never worshipped those things. So ebe si anyị na worship anya da worship anything we don't worship. Mmadụ ada worship onwe ya, mmadụ ada worship ife na-alụrụ ya ọrụ. Ị bụ a grand master, you can make anything possible. Ịchọ ka ọlụ alụghị ọlụ, you command them fa na-alụghị ọlụ. Ọ gị nye ife ya, give unto Caesar, iwelu nke inye, iweta nke idebe, nwa ị ga-eje na bia efu na o nwere alụsị 7
enwere onye ga-eje na bia o nwere alụsị 7 and alụsị 7 a na-serve 7 different purposes. nọ na mgbe ụfọdụ na ọnwa adịghị ekwu na ya ga-ewere onye a ọnwa abịazi egbupụ onye ahụ alụsị niile ahụ ọ debere ada services ya ọtọnụzie react ba nye gekwa ntị ọfụma ọtọnụ react ya mana onye ahụ jeje weta ya mana ebe a na-alụ ọrụ wee weta ya anụ ọlụgideli ọrụ until his demise. ife ị chọrọ ka ọ ga-alụrụ ịchọ nke a enye nke a iwelu gaba na principle ya debeli ya ife dị ona ịnọlụ in covenant with it. onye jelujegolo egbe debe nwelu covenant onwe with egbe o believe na kama gị na ya anụ bọọgụ mebe ebe a o nwere ife ga-egburu gị ozugbo o were egbe gbaa agụ kpom ịnwụa mana egbe ahụ ọ debelụ ọ ga na-efi idi ya ọ ga na-ego mgbọ debe ọ ga na-efichi ya esọta nchara mana ọ ga-edekwa bịa ọfụma o iwuye ka ọ bụ nwee laịsensị ya mere ọficha ọ debịa oyegbu ma ọ bụ na mgbọ adịrọ. so the principle bụ na before mụ bụrụ mmadụ ị ga-etinye m mgbọ activate me ka ọkụwa m eme ife a ma hapụzi alụm ndị ọzọ o debe egbe o wesị ife ndị ọzọ debe. etu ahụ esi dịkwa mgbe ahụ ka ọ dị kpata alụ na onwere ife ị ga-eme eme tutu ma ntu ọmaghị n'oge nwa otu a ka CCTV kamera dị na akwụgharịsị akwụ ịkwụ ya afụkwago nọ nga mere nọ Chinefo nke a na-echenji Chinefo na-echenji ịnọrụkwa ndụ as at that time ị ga-enwekwa at least mkpụrụ alụsị na-abụ ịtọ ịnọ na be onye na-agba nta. ọ bụ na nna gị na-agba nta ma nna gị si na ọ da-agwọ ọgwụ is a lie. is a lie. ndị na-agba nta kịta nọ na union nwee principles ha na-eme operate on nwee time fa ji eje nta malụkwanụ how to cover themselves up. ha na-enwe backup maka o nwere mgbe ị ga-eje nta n'ime ọhịa idiro familiar with ime ọfịa mana o doro anya na anụ nọ n'ime ọfịa ị ga-eji ọgwụ wee n'abalị ya iji ọgwụ anụ nwere ike isi from nowhere pụta dọka agụ wa imagine ebe eji amụrụ agụ n'ime ọfịa adịbekwuru okwu ọdụm na-eji amụrụ agụ ọ ga-adọli gị na ọ bụ ụlọ python ka eji amụ iji amụọ python emo ife ọ dị ka ya ihe ana dị ije o nwere ike rolu onye ahụ dọgbuo onye ahụ nke onye ahụ aga ha na-eme ya bifo. anụ dị iche iche nọ n'ime ọfịa nwechalụ powers ezi ọfịa ka a na-enwe ihe n'ebe a ọkụọ gị anya ka a na-akpọ asị na ọ na-akụ mmadụ ịga ọkụọ gị ọ bụ baa gị n'ọkpa ọkụpụta na dị ọda sa gị na ya nọrọ ihe kụọ gị ga-enọrọ ebe a onwe ebe ị na-eje na-eme na-akụjisi ọbụn ana ịmakwa ka height ha na-adị mgbe a one na va aga ofu na va na-anọ in numbers. imagine ebe fa round gị up need for head of buffaloes ị na-emesi efi ọfịa ka fa nọ n'ime ọfịa kedu ebe ị ga-emenwu ebe fa lu ịmakwa ka wait yara ịma na so fa wee welukwa odechi mgbe a wee na-eme ya elu ọgwụ the thing ji amụzi ya n'ike o mepe akpịa wepụta dị ọgwụ zo ya efi ya nwa n'iru omegofa the more you look the less you see. fa na-enezi anya fa na-afụzi mmadụ fa na-afụzi ibu efi ibe fa dị confused. so onwe dị particular one ọ chọrọ ịgbanụ oge ahụ zolive ọ wepụta ịgba aka ọkụ ọpịa dị efi ọpịa ya ọpịakwasakwa ya nwa ewere ọsọ narie ma ndị ọzọ ga-agba ọsọ anụ ndị otu ya anụgo na ọpịago ofu fanwa amago direction the things bịa fanwa chọrọ ya bịa di ya fa na-agwọ ọgwụ ahụ ọ gwọzi idebe o ji eme ọnya o mesịa you know spoil am ọnwụ egbuo ya. Onwe ndị na-eje anụmanụ egbu ọgwụ a nọkwa ebe ni ka efe ị ga-eme ọ ife niile atọ ọnụ na react na some families na ewekwago na ọ bụrụ na ịbụ onye omenala na ọ bụrụ etu ihe na-eje akpọta odu ọ bụrụ ịkpọta odumeje ma ndị otu ihe can solve it. It can never. ọ batago obodo ọbata ife adị ka amụ ibi bata ikulu oli ya dan maka ọbịa
ọ da-abịa ozugbo na so ị ga-ekululi ada ahụ nabatago ọ ewelu nwayọ eju eze mmalụ ife eji wee mee ebe a nee ọ bụrụ na alụsị dị mbọ ịma na ga-emere alụsị ife a ga-emeli ya si ya bye agbala ebe esi bute dị alụsị ebuchighị anya ọ bụ na ụlọ ama ebunwuzi ya na onwego ka o si dị a na-ajụli ajụ n'anya dị ya ana Igbo nwere etu esi emebu ihe na ya which not only na-eme exist in that days ị ga-eme like them some part na be anyị ọ bụrụ na nwaanyị nụrụ di nwụọ na be di ya ọ na anụkwala ya anụ adịni ya na be di ya a ga-ebu ya bu na ya na be nne ya gani ya na be nne ya so nwekwa oge olu afụ dat na n'efe na-agbazi transport a na-eme ebe a time mgbe ụfọdụ a na-adịrọkwu enizi ya na be di ya ajụlụ spirit ya jụna ya be nne ya gani ya na be nne ya etu mmadụ ga-esi nwụọ n'obodo oyibo ama ebunata nwa arụ ya ajụlụ spirit ya jụnata ya n'ụlọ so etu a omenala anyị. So when you want to act upon all these things, which means you need ka align with ụmụnna gị. Now going back to my root, you must go back to your people. O nwere ebe isi na ya pụta, o nwere etu unu si eme ihe. Ị kwesịrị na-atụnyere ụmụnna gị otu a na-anazi ụlọ enwere na WhatsApp group. Ị na-etikwelu fọnụ ọ daa n'ụtụ ịtụọlụ foto onwe mbọsị unu ji eme emume nakwa na taa bụ vidiyo na-anaba anyị ndị nọ n'ụlọ eweta the suggestion iwere obi ọcha gị jụkwa ese kedu ka esi eme dị ya akọkwa alụghị nekwa ka esi eme ya ịmata nke unu a ka efe ịkọrọ ụmụ I can see how many of us na-ewepụta time on Saturdays ka ha nọ with their children in nwere time ya. So how would these kids know? Ifugi ya na anyị na-elose ya. O nwere ife ịma na fight civilization bịa ọ bịakwara na ọ bịago o nweghị ị ga-emenwuzi about it. Some things dị n'obodo unu a na-ekwu na a ga-ewepụ ya ka civilization mata ịda like ya nwaanyị a ga-eji wee wepụ ya na ife a kwesịrị ịdị ebe a na ebe a ka ọ dị since iwe bụrụ na ọ ga-adị ebe a forever. O nwere time ọ ga-elu ewepụ ya dị ya. O nwere time ọ ga-elu ewepụ ya ka e wee allow for ihe ọfụ ihe ju like that. Efu na ị ga-anọkwa in your backward state. Etu esi wee dị na ga na-emove ana ndị nna anyị fa makwa sị gị na ịga n'iru bụ ndụ na nnachighị azụ bụ ọnwụ. Ịnachighị azụ bụ ka anyị wee nweta ya correct. Ịnachighị azụ anyị na-ekwu abụrọ a na-ekwu ebe ụzọ dị si na ụzọ adịrị ma ọ na ịchọrọ ihe asị na omume ndị be anyị adịrọ mma adịrọ m iche na ndị be anyị bụ mmụọ. Omume anyị must be one. Mana bad character bụ bad character mana the way we are doing our things bụ etu anyị si eme ihe anyị. Ọ bụrụ na m na-ekwu okwu mmeju obodo na-amalụghị atụ iwelukwa obodo gị ma atụ ọ dị mma depending n'ife eji malụ obodo gị. Ọkịja bụ eri ihe agba ama ịghọtagasị Ọkịja eri ihe agba ama Ọkịja eri ihe agba ọgụ nwanne ịghọtago. Ọ bụrụ na ihe na-achọ ime nwanne m I don't need bribe. I need m ka inye m anything ka m wee gwa ya mma agwa gị because you are my brother. Ọ ka ihe eji mala Ọkịja ya bụ na agha azụ adịghị eri nwa Ọkịja anyhow. Onye Ọkịja ga-anụrị anaghị atụpụta gị okwu n'ọnụ ikwuo ebe onye Ọkịja nọ ọ jegwu ya nwanne ya. Anyị nidiri onye anyị bribe ka anyị wee kwuo olu gị ọnụ gị. No, we bear good witness at all times. We are truthful because na alụsị anyị iji mala Ọkịja anyị ya abụ ndị anyị na-alụsị na-eme ihe alụsị na-asị asị anyị ada asị asị. Before ihe afụnata onye Ọkịja na-ezu ori adịrọ n'Ọkịja before zuo nke onye ị na-ezu ori sef ogbeghị ya eji aka ha wepụ the clan isi na ya pụta n'Ọkịja. Nke a bụrụ na ọka isi na mmadụ gwara niile ezu ori n'ụbọchị a ga-eme ana m ezu ori a ga-akpọpụta onye ọbụla okorobịa niile ga-abịa dade ịpụta ike n'obodo unu esiba mgbe ị na-ezu ori onye ọbụla gbachite nkịtị ejide gị ama n'ibe onye ori
so ihe asị na mmadụ kwuru ihe tegara nwaanyị ga n'anya ọjọọ na okwuru maka na ụkwụ na-aga warawara anya na-aga warawara na afọ anyị enwere ya. We don't put walls in our houses. anyị ada enye onwe anyị poison na ọkịja anyị na anya. O ihe ndị nna anyị va debere gboo ekeke ọfọ bụrụ nwanne. Tutu mụ na gị ga-abụ nwanne, a ga-enwe onye ori n'etiti unu kweta, unu ewepụsịa ndị ori nọ n'etiti unu, anyị abụla ofu. Ya ka ejepụta sị gị na ogbe a na ogbe ada anụkọ nwaanyị na fa bụ nwanne. Fa bụrụ nwanne ọbụla ọfọ ka ekekọrọ wee bụrụ nwanne. So I am a building ndụ ahụ. So I'm proud to go back to who I am. Nchụọ nke Western am full na eko si wee dị na-enwekwa my own, and I must enthrone my own. Ya ka o jidere m, ọ dịrị m very easy ire asụ master asụsụ m ọfụma. Abụ m onye Igbo na onye ebe mbụ adụma onye ga-apụta sị na ya ekwetezi na ya bụ onye Ọkịja na a ga-ekwu Ọkịja ndị alụsị. A na-aka ụdịrị anyị ka ọ eme ife alụsị egbuo eyi. Ị na-eze m eze na mbụ onye Ọkịja ma na-ebu ezigbo onye alụmanị. Ọ mụnwa kwesịrị ide eze gị eze. Kedu ife eji ma ndị bụ unu? Kedu ife eji malụ ndị bụ unu? O nwere obodo ama na Anambra steeti ife a na-alụ obe ịgha ndị mmadụ pin. Yes, fa na-agba pin gbanye ya na-arụ mmadụ, gbanye na mmanya. Obodo dị ona kịta fam onwe fa anọcha ebe a. Nwa gị kunye si nọ na-eje nụ nwaanyị ebe a, kedu ka ị ga-esi ga-efi? Ị ga-asị ya mba ya je n'ebe a na ndị a bụrụ ezigbo mmadụ. Maka ife abụkwa ọ ga-ebukwe datin bubata ya na your blood, mix ye blood with ndị a. Unu emix go ọbụla unu emix go. O so n'ife eji ajụ ase. So kedu ife eji malụ unu? Ọ bụrụ nso na ndị na-alụ ụdị alụmanị ya. Mma kpọkwa afa na Anambra steeti ebe ọ na-eme ọ bụ ọkwa ofu obodo nke o ji abụ obodo ịbụa. Unu maala onwe unu very soon mma abata n'obodo unu wee jụọ unu olugo ogo unu ga-arapụ ebe a. Na in this modern time unu ka na-ebi ndụ ọjọọ anụnwa na-ebitọ. Obodo dị iche iche na be anyị masị ebe fa nwesị weaknesses. Ịjụ onwe gị since ụka batara, ụka succeed gị iwepụ ihe a niile, you never succeed. Ọ because na ya anachighaba azụ gwa onwe anyị. Maka mụ na gị bịa kịta wepụta ọfọ anyị keke ọfọ gbaa ndụ ebe you know na ihe eme na some people a na-akụ ya bụ olue na afụzi na onwe ezi asị na gị na fachi ije na-alụsị Ọkịja. So finally ịmalụgo n'ebe a bụ ebe o ga-enweta solution. Ịmanụ n'ebe a ka solution dị ka efe ị na-agbaghalịzi since okay now why ji dị ashamed of i proclaim n'isi ebe a ikwu okwu ekwensu sị yes I love ekwensu so much because na ife ị na-eche na ekwensu bụ abụrụ ife ekwensu bụ onye ọcha gwara na Satan ekwete mana onwe aka ekwensu si bụ Satan. The very day you bido consider ba na ekwensu bụ Satan, that day ka nọ malụ na ịbụrụ onye Igbo na-ebu anụmanụ na-emara ihe onwe ha ka ekwensu si ya bụ Satan, and onwe ihe jikọrọ ekwensu with Satan ma ọ devil. No, ọ ya ka anyị si gị na omenala ị na-ene anya na onwelụ omenala nwelụ different things. Ife ndị mmadụ fụrụ asị omenala abụrụ omenala. Onye na-agha mmadụ pin ife ahụ abụrụ omenala. Ọ bụrụ omenala. A na-efe ụdị ndị a na-eme ife afa adachi arụ ọ ndị ọjọọ. A na kọmuniti afa si n'ime pụta masị ndị na-eme ife a gbachite nkịtị. Ya ka ancha ji wee bụ na fancha nwe nke ndị ọcha na si you are aiding and abetting it. Unu chi igwe onwe na eziokwu. Unu maalụ ndị na-ebitọsi ụdị ndụ a ndị na-eme ụmụ ife anụ. Unu mafa ọfụma and unu ma how to stop it. Nna unu fa bụ unu ụzọ bie nwere uwe fa ji wee wepụsịa ndị a before. So ka efe unu ji gbazia nkịtị alụ a na-eme na bụ unu.
mana unu si bụ progressives unu ọ chọrọ ọganiru ụmụ unu atọ. O nwere obodo bụ na steeti taa before gị na fe emekọ ife iju onwe gị ajụ 2 times ọ ka ịkpọ afa. O nwere steeti dị n'ala Igbo na before gị na onye si ebe a na-emekọ biznes ọ ga na-ada gị obi mba maka ịma na fa nwere eziokwu. Gịnị a na plan biznes unu na-eme ya nwa na plan ka o si ya egbu on the process we call everything. So ndị a na-eme nke ahụ abụrụ ndị omenala. Don't see them na fa bụ ndị omenala. Maka na ịchọ anyị eje mee sensus na ajụ onye afọ efu na ọ bụghị John ọ bụrụ Augustine ọ bụghị Augustine ọ bụrụ Bennett ọ bụghị Bennett onye anyị mere baptizim ọ efe ụka mebisicha mebie. So ibe abụọzi ife anya bụ agbakọ asịghị gị bịa nye onyinye ife Chukwu mere gị this that ebe a bụ ụzọ nọ nka ụzọ onye ọbụla ma dị wee gị nwa bụ dị wee ịmala eziokwu gị nwa bụ eziokwu a until igwe onwe gị eziokwu fedi na-ebu badadash. Abroad Ebonyi steeti enwere mem people n'ala Igbo a particular state before you make business with them ị ga-ajụ onwe gị ajụjụ because na fa na-efi na fa dị clever ma fa draw clever ori o ife na-agụfa that business a ga-akpaba nnọọ kpasịa ka eme business uche ya niile bụ ka esi ya egbu ka o rie the whole things. Ọ ya gba nkịtị ime invest anọchọba the business emegidezie mgbe business ahụ akwụ ụgwọ ewepụghị ma echiri akwụ ha n'ụgwọ ewepụghị ka ha dachie the whole things. Ama ha ama a state ha not far from Anambra State. Etu anyị si na ndị Anambra mara na ha na-agwọta ọgwụ ego. Onye Anambra ya ekpuru ifuru ọ na-akpọ ya ọgwụrụ ị na-akpọ ọgwụ ego. Yes ọgwụ ego o depend ihe ọgwụ. O nwere gwọrọ awele ebe ọgwụ ego maka ọ na-agali ya wee na-akpata ego ọ na-akpata. O nwere gwọrọ ọgwụ na efugokwa nke abalị ya n'aka na ọ ya hapụ na mmadụ anya anapụ nwe ya ọgwụ ego ọgwụ o ji wee chele ego ihe niile abụ ọgwụ maka onye Anambra anya ya niile dị n'ego. So ụfọdụ na-eje gwọ ọgwụ ka ọ chekwaba ego ya etu mmadụ si gwọ ọgwụ ka ọ chekwaba ezinụlọ ya. Onwe onye nwa na-eje agwọ ọgwụ si gbuo nwunye ya masị inye ego afụba ma ụdị ya bụ akụkọ ka a na-akọ amfim bịa ewerekwuo fim merit andị igbuo m wee mekwuo onye ọ dịka. So ife ndị a na-eti ezi na fim kịta ndị mara na-afụ ya si na ife abụ omenala. That thing is not omenala. Omenala bụ etu ndị be unu si eme. Ọ bụ na ndị nna unu na-abụfa je ịnụ nwaanyị ebunyefa mmanya fa gbafuo enya ị malụ na omenala unu ka unu na-eme. Ma ọ bụ na fada eme ya nọọ gị mụtalụ nke ebunye gị mmanya gbafuo ya ma na you are still ị na-aghọrị onwe gị aghọrị. Ụbọchị nna nwaanyị aṅụ m mmanya nke m ṅụọ ya ọfụma ọfụma ka m fụ na onye ya agbanyelụ datin ya abịa gbanyelụ m ya taa na-eme ihe aṅụrị m ka ebe ụmụ okorobịa gbaziri m okirikiri ebe ka ebe my friends na-eme. So ị bịalụ naanụ m dị ebe m ji ịgba nkwụ nwaanyị friends m ịtụ ahịa egwu etukwuo ụmụnna m egwu fụ youth obodo anyị fụ my age grade fụ my friends fụ ụmụ iyo egwu atụghị nnọọ ikiri esi na mmanya ma nwunye m bụ ka ị agbanye ya ma mụ na na-anọ sinsi idebara m enye ule ọ taa ka ị ya abịa take risk ebe a dịrọ possible na ama na ọ ya eme and ama na ọ ya eme no go happen. Ka ebe na-atụzi ụjọ kwesị n'igbo odogwu ka ibe mego odogwu ọ na-ekpatala ego mego odogwu nwunye odogwu nwunye odogwu ka ibe mego odogwu kedu ife iji bụzi odogwu ịmakwa ibe odogwu odogwu dịkwa iche na dike enwelu dike nwe odogwu fa bụ abụrụ ofu ihe febe bụ di mkpabini arịta ihe ịmakwa ebe odogwu a na-agba aka eti ịba. Anyway, for the generations na-abịa abịa ọ na-afụgo etu o si wee dị ebu ụzọ illustrate elu the importance of mmanya ahụ a na-aṅụ
so anyị ga-eche below na comment section while ị ga-share video ka ndị mmadụ nwee ike nweta ya. Let's go again. ịma na the graph adago anyị ga-afụbanụ a ga-eje na comment section onwezi film edebere anyị ebe a. Achọrọ m iwichi gị happy wonderful weekend. Mụnwa na-achọ ka m pụọ ka njeje n'onwe m anya na weekend ka m enjoy ya onwe gị. ụwa akwa onelife.com nwekwa ya nwa nga ọ ga-abụ n'ọlụ na ọfụma. anyị ga-afụ na mgbede anyị oge m ga-echigata azụ Omenala Igbo Punch Pam ede daalụ ka egosi my new looks. Nwa efu ife m bụ n'anya na Punch Pam Punch Pam ee ọ bụrụ na a ga-eme business with them nọ na fa emeghị ya dat na ife ọbụla gị na fa na-emezi ị ga na-adị extra careful maka na ibi ga anụ ọnendị ka ị darị n'aka fa. So ndị obodo ahụ nzio na-agbachitekwa nkịtị ife a niile a na-emebi afafa fa agbachite nkịtị. Otu a ka one steeti a na-akpọ Imo steeti ka o si wee bụrụ na eje ịnụ nwaanyị dị ya iwee wee ntị wee nụ nọ Mbaise. O nwere ka o si abịa na ntị wee gee ntị asị gị na onye a bụ Mbaise. ị na-efe ilu na ihe anụ ni nwaanyị dị ya na ọ gara ala ọnụ fanwazi na onwe fa na-ege ntị ya makwa na ife na-ekwu bụ eziokwu na onye chọzi ịnụ nwaanyị na Mbaise ume amapụ ị na-ayị nwaanyị ọ bụrụ na onye Mbaise ume amapụ gị ọ dịnụ mma. Is it fair? Ọ dị oke n'ọlụ na ọfụma. Ọbịa anyị n'isi anyị kwuo ya n'ọnụ nwere ife ọzọ onye ekwu nke ọ na-eme ọ dị mma ijisi ike ma ọ sịghị gị raa ka iji. Ọ bụ na anyị chọrọ ka anyị dozie ya n'Igbo anyị ga-ebido n'ụlọ. Anyị ga-ebido if you want the best for our upcomings anyị nwa ka ọ dị you take a step mee something gwa onwe anyị eziokwu. Stop living in denial. Ịma ka obodo gị si eme ịma ndị ọjọọ nọ n'obodo unu chọọ ka ihe ọjọọ kwụsị unu ga-ebido na be unu. Oge a na-ekwu okwu unknown gọọmenti agwara m unu na ndị unknown gọọmenti na abụrụ spirit n'ọkwa ụmụnne m na gị. They are from our communities. Ana ndị nọ na communities maalụ ndị a bụ ndị unknown gọọmenti na fa maalụ ndị ọjọọ nọ befa. Achọ ka arọpụta a ga-arọpụta. Ife oge eli bụkwa anọkwa na WhatsApp group ahụ na ụmụ group e create ya pasịkwa message na echi tomorrow morning onwe okwu onye achọrọ ịchọ achọ na onye ọbụla ga-apụta ebe dị ona. Family ọbụla achọpụtalụ na onye nke ha pụtara na ya na ọ bịarọ na efe a ga-eme ya na efe a ga-eme the family out of fear onye ọbụla ga-abịa dị ya abịa n'ọnya clan by clan that day ka a ga-ebido ya that day ka ọ ga-end. Iku na-eju ajụjụ ma ịbụ onye ori. Gọọmenti anụrụ onye ọbụla confirm na eti ya na moto gọọmenti eburu pụọ. Efu ya na-arọpụta ndị niile obodo ajụla oyi n'ife na-eme anyị bụ n'aka anyị ka o si na we cause them na we born the criminals na we get them na we dey eulogize them na-eto ha. Ọ mmadụ debere agwọ nyegide agwọ nni agwọ ahụ eto tọọ no ya one day na we anyị na-eme ihe niile a. Ya ka eji wee kọgide akọkọlu ya na be ndị Fulani nsị onye ọbụla baa n'ụlọ. Onye ọbụla amụsụ enweghị ike isi bi n'ibia na be nna gị bịa taa gị. Amụsụ na-ata gị bụ nke nọ within you. Foreign one ga-abịa ga-esi from amụsụ nọ n'ogbe wee bịa taa gị. Enweghị ike isi Benin friend nọ fenata agụ ata si na be nna gị ka ọ bịa. O nwere amụsụ nọ n'akụkụ bụ unu ọ kwanyere na arụ wee bịa. A criminal cannot jump from Imo State bịa Anambra State bịa na-eme ihe. Criminals nọ na Anambra nkọ onye ori ga-agba nkịtị isi ebe isi bịa zuo ori ebe a na ori ọbụla ezu n'ogbe aka onye ogbe na ya. Amami na aghọta na so ife na-efu na-eme ụbọchị a gbagbu injinia akụnyere ka ọ bụ dọkịta. Ọ bụrụ within the area ka eji plan ọya ka isi mụnwa anọ m Asaba malụ na nwoke a na eche m ọba abroad member ma agbaghadụ nya sef ọ bụ na nkwụ ehukọghị igu fe nwere ike ịda ka akị
ọ dịrọ possible na ife iji ma na mango a bụ nke a na mango a bụ nke a because na fa abụọ separate onwe fa. Ọ bụ na fa join nke a na-amị mkpụrụ nke a ịma ama nke nwe mkpụrụ a. So there's no way ị ga-eji ma na onye a natara anata ka eji ebute onye a ma ọ bụrụ na ị nọ nso. Onye nọ nso gwara onye nọ n'ama bịa nọ nọ nso. So ihe ọbụla na-eme anyị ọ bụrụ na anyị chọrọ ichenji ya ka iwe niile dị oke, we'll start from our root. Thank you very much. I hope the message is clear. Ngwa ka ọ fịadịkwa ka ọ na-enwe amara ya. Ewe Igbo, eze ụmụ Igbo.